Nwaanyị mba nnọọ awụchasịala na mbụ eye ụmụnne m, achọrọ m igbu oge ọnụ ka m gbuo ihe m na-aga ikwu ngelugbu ene. Aga m egbu ya na nkenke, were nnọọ ntị gwu m ya n'ọnụ, m were m ọka gbuo na ntị, n'ihi na asọ ihe mere onye ọzọ ka ndị ọzọ ji mụrụ akụ. Ị nọ n'enyi, ị nọ na alụmdi na nwunye, ọ bụrụ na onye gị na-emega ihe ọ na-akọbeghị years, kọọ years to an extent, gị si yes na ị maara onye a, ịmatatụla ya. Achọrọ m ka ị mara na ọwụ gị mụrụ onye gị na-enọ, nwoke ahụ gị na-ebi ọwụ gị mụrụ ya, nwaanyị a gị na-ebi ọwụ gị mụrụ ya. Oke blaming, oke ị gara ekwu ya otu, ị gara eme ya otu a cannot save you. Some situations ị kwesịrị save onwe gị, or mee the right thing. Ị ga-ebu ụzọ mee the right thing ka ọ fọziere onye ị na-ele anya ka o mee the right thing. Eji hụ tụrụ ama nwoke, ejikwana ha tụkpa ire n'ọnụ amara nwaanyị. Ka m ghara m igbu oge ọnụ, anụ m otu nwanne anyị nwoke akpọ m na fon sị m nwaanyị mba nnọọ mza, ya sị m ọnụ m esugbole ya. Gaa n'ihu sị m na nne na nna ya mụrụ ha, na ha dị atọ, ụmụ nwoke too ụmụ nwaanyị abụọ, na onye ọbụla lụchikwala di lụcha nwaanyị, na nne ha na nna ha nwụkwala, na ha atọkọ aka lie ha ligbaa parents ha ihu. Mana ego akpara, ego sogaroro n'ezinụlọ ya, ihe batara n'ochie n'aka, na ọ ya nwa the third son. Ụmụ nwoke abụọ ndị ke ha nọ n'tori, na o nwere ihe metụtara ya, ihe gbasara ya metụtara ya mgbe ya dị very young, na ya nwere malaria, malaria ya bịa banye plus, na ya na-atụ ụjọ mkpụrụ ọgwụ mgbe ihe na Igbo na-eme, na ya dị only 21 years na-aga 22 years. Nga ya na-atụ ụjọ mkpụrụ ọgwụ ma injection ma gịnị, ma ịbịa na-agbagharị n'ụlọ ọgwụ, ya na-edie na-ama na ejikwe na-edie ruo otu ụbọchị, ya mahụ na malaria nwere ike ibutu mmadụ n'ụdị ahụ. Malaria ahụ eme ya dị partially mad, bido destroy wa ihe, bido na-eti hit na-agba ya, anya ya na-akwụpụtachi ya, na-eti bido palie oche, obere oche stool, side stool nọ na palọ ha, were pịawa TV ya. Mmanya pụta jide ya, mpa ya pụta bade ya, ụmụnne ya bade ya n'ala, ya na-amị asha ya, na-eti ha jideshie ya ike n'ala. Ajụọ sọ gịnị na-eme, gịnị wụ ihe ka mpa ya ha nụrụ nga kpoo somebody agbapụ so ga kpoo medical doctor na-abịa etreat ha. The man na-abịarute lee ya, tie mpa ya, jụọ the man sọ gịnị wụ ihe the problem, na nwa ya ọṅụwa na ihe ọṅụṅụ ya sị nọ na-ese ihe na onwe ihe o discover, ya sị mba, sị biko kpọta ya na hospital, taa ka eshiwere tige na moto buru ya gawa hospital. Mpa ya na mmanya abaiga moto, gwa ụmụnne nsị ngwa ha mejijuo ihe ndị nọ ya destroy. Ha kweliga magawa ụlọ ọgwụ, rute n'ụlọ ọgwụ, doctor sị ihe awụ ihe a ga-ekwe ka ya ga-emegodo the needful. Ebido gbawa ya ma ọgwụ ma injection, everything bring ya down. No, the doctor gwawa mpa ya na nwa na o nwere malaria ya rịrị gbago too much, temperature ya gbago, na onwe mgbe o kwutere na oji ahụ. Mpa ya sị malaria nwere ike ime mmadụ ya behave n'ụdị ya, sị yes na malaria. Kọwawara mpa ya all these medical languages and mewe explain. Mpa ya dịcha satisfied n'okwu ahụ. Ka ya nwetachara onwe ya, mpa ya bịa na bed, by then nke ndị ọkpara abịala na bed, abịala ha bilile n'ụlọ ọgwụ. Ya uze mgbe mpa ya jụga ya sị na onwere ihe nwere ike ịgwa ya, na ya ghọta efili na dọkịta na ọ kọvaga ya n'ihi na ọ wụ family doctor, na enwere ihe ya ṅụrụ. Ya gwa mpa ya sị ya nweghị anything ọbụla ya ṅụrụ, na enweghị ihe ọbụla ya ṅụrụ. Mpa ya gwawa ya sị na doctors na malaria, accumulated malaria, na malaria na ọ gbala plus ọ wụ ihe ọ ṅụrụ aṅụ ka ọ wụ malaria n'eziokwu. Ya gwa mpa ya sị ihe ọbụla doctors ọwụ na ọwụ na ọchọkwa ka akpọwa na doctor bịa test ya, na enweghị ihe ya ṅụrụ, na enweghị ihe ya ṅụrụ, na kwa ga nọ ya na system nọ ya n'ọbara, na ya nweghị ihe ya na-aṅụ. Mgbe okwu a bịa dawa about 2 persons or 3 persons, ha confirm ya before mpa ya bịantụrụ bịa believe na eziokwu na ihe mere mgbe ha na-eto eto. Ihe mere years back. Na m lezie ihe mere nọ, ọ bụ ya ka ha topụtachiri onye ọbụla achọwala ụzọ ya, ụfọdụ achọtakwala na ya, ụfọdụ na ka achọtakwa na onye ọbụla dị mma. In fact, na onye ka ha topụtachiri bụ onye ọbụla ji family, ji nwunye, na enwebeghị ihe na-emebere senior brother ma emere ha onye ihu onye mere ya emere. Mana ya nọ one day nwunye
Kediọkpara, sorry, nwunye nke ya abịa na-ajụ ya na enwene mgbe ya nwere madness before, na ya nwetụla mental problem before. Ya sị gịnị mental problem? Na ọwụ mental problem, na ọwụ accumulated malaria according to doctor, na ọsọ plus. Na ihe ọ jụgakwana ya na enwebe mgbe ya gwara ya ihe dị otu a, na ya na ọ wee forgotten something mere mgbe ha ka na-eto eto, mgbe ya dị very much young. Na ele otu o si nọ ihe ugbu a na. Nwunye ya gwa ya sị na ya never mind, na otu esi nọ does not really matter. Kama ya sị ka ya jụdele. Ya gwa nwunye ya sị mba, na ọwụhụ n'ụlọ ya na ntị ya ka ọ ga-ajụ ya ụdịka ajụjụ a, biko n'ihi na ihe a mere mgbe na enwebeghị onye ma Kediọkpara ma onye ihe ma parents ha ka dị ndụ ma ha ka na-eto eto. Ya nwee bịa jụọ ya ajụjụ a shi from foundation, o shi from origin, and o shi from ọnụ ochie bịa. Na ọ gwa ya onye kore ya destin, onye ọ gege ntị n'olu, onye gwara ya destin, mana onye ahụ na-agwaghị eziokwu na ọhịa dị after, na ọgwa ya dị best. Nwunye si anya anwụ nkwara dịkwa. Ya gwa nwunye na mpakalashi, na ọ mpekeleshi na ishi otele ushi. Na ọ na-asị na no problem, na enwe ihe ọ were na ihe ọ na-ekwu na ọ bụrụ na ya get to the root of this, na ọ mara na ọwụ ya nwa ji ego ya ga lụọ ya. Na onye stage ya na-akọrọ ya ihe mere mgbe o mere na otu o shiri mee. Na ya dịghị after na onye ahụ akọgara, mana onye ahụ otu o shiri jụọ ya ajụjụ ahụ na-ajụ ya menwere mgbe e nwere mental problem, na ọ wee bịa dị after ka ya mara ihe feed gị ebe ọ ga-enwene, ka enwe ike mara ihe ọ nọrọ na otu o shiri na ya correct kwana ya bụrụkwa n'onwe ya. Na ọ ga-ebido ba ịgwa ya onye gwara ya datị, n'ihi na ọwụhụ nwanne ya nwaanyị na ọwụ nwunye ya gara ọnwụ onye ọzọ from another family. Ya kpata ego ya kpatara ego ya, ruo ụlọ, nwee cars, nwee name before bịa lụrụ ya. Na ọ gaghị abịa n'ụlọ from nowhere as a woman aka lụtara na ya na ya abụ alụbeghị ya na ya bụ anụbeghị na marriage a more than 5 years. Ọ bịa na-ajụ ajụjụ, ihe ajụjụ link gị tụ ntọala ihe mere mgbe na ọ dịghị aware of it, na-asị ya never mind. Ọ ya maka ọ na-asụrụ bekee. Nwunye mara onye ya wụ, ọ ma na ya na-eshiwere ahụ, ọ ma na ụta ya ekwuru na ọ wụta ọ gaga. Nwunye agwawa ya that na ọ nwunye nwanne ya nwoke. Ya jụọ esi nwunye nwanne ya nwoke ya wụrụ nke ole, na ha dị atọ, ọsọ nwunye Kediọkpara. Ya jụọ nwunye esi ọ gịnị butekwara n'akụkọ ahụ. Ọ gwawa ya that na nwunye Kediọkpara kogara ya, nwunye ya kogara ya nwa, that na di ya kọrọ ya ihe, na di ya kọrọ ya ihe, na di ya kọrọ ya ihe, na ọwụghị obere ihe, na o gbuchabekwa ya. Ya gbara laa ụmụnna ya, emechaa ọ bịarịa ọkwa na ọ kọgara ya ihe mere na ụlọ ya. N'ihi na nwere mgbe nwaanyị be m ga-akọwara m akụkọ ga-esi ka ị hapụ ị ga-asọpọtụta ya na dị akụkọ. Ya gwawa ya na kemgbe ya na di ya ejiri lụ na ọ kụbeghị ya ihe, na ya agaghị asọpọtụ ịkọ ihe, na emechaa na ya ga-agwa di ya ka ọ tọọ ka otu nwanne nwoke na ọ kụzikwele nwunye ya ihe. And nwaanyị a na-ekwu okwu a nwere ashịma, nwunye Diọkpara Igbo, Diọkpara nne nwere ashịma. Ọ sị ya gwawazie nwunye di ya na ya ga-agwa di ya wụkwanụ ya nwa ka o nwee ike tọọ ka otu nwanne ya nwoke wụkwanụ Diọkpara nne ha, ka ọ kwụsị na-akụ nwunye ya ihe even though o kwesịghị ekwesị. Abịakwa nwaanyị a nwere ashịma na ọ gwụla ihe ya kwuru. Mgbe aka ka nwunye Diọkpara jiri gwawazie ya na ịkụ ihe na ọ nọ n'ọbara ha again, na di ya wụ ya nwa, na nna ha kwụrụ ya agbara, that na ya agaghị adịkwa violent again, na ya agaghị akụkwa mmadụ ihe. N'ihi na gịnị, na enwere mgbe ya rara ara, na mgbe e nwere mental madness, ya rara ara full blown madness, aga n'ime aja gbapazị aga n'ime aja echelata na ọ na amara Chineke ka ejiri gwọtata ya ọ dị mma. Na ya belivuru na e nwere ihe nna adịghị mere n'isi, ma ọ wụ ya na mma dike ya egbugwere ya wụ ya nwa, na mma ya egbugwere ya. Sị ahụ ịnụkwa na okeke dagacha adaga. Yes. Na nwa mba nnọọ mza o si etige meeting gwa dede na ya chọrọ ịhụ ya. Ha mmadụ atọ ya chọrọ ịhụ ha na nwunye ha. Onye bịa kpọrọ nwunye ya biko na enwere ihe ya chọrọ ka apịkọ ọnụ. Ọ ya ka Diọkpara na-eso ngwa na ya nọ na ya mgbe ọbụla ha jikere na ya tige date mgbe ị ga-esut onye ọbụla ha ala. Ya larute jụwa dede ya si ya biko nkwanụ nwanne ya nwoke na ele otu o si denwe ọnụ gwa nwunye that na ya arịala ara full blown madness, ya rara ara gbabaga n'ime aja agaga kpeghachite ya na ọ amara Chineke ka ejiri gwọrute tige date mgbe ị ga-esut onye ọbụla ha ala. Ya larute jụwa dede ya si ya biko nkwanụ nwanne ya nwoke na ele otu o si denwe ọnụ gwa nwunye that na ya arịala ara
full blown madness. Ya rara gbabaga n'ime aja agaga kpeghachite ya na amara Chineke ka ejiri gwọrute na steeti ugbu a na steeti ugbu a ya na diọkpara nne ya kọja kpudo ịhụnanya lelite anya lee nwunye ke ya lee hekwe ya nwa jụọ ya sọsị gịnị ya repeat hekwe onwe so ọkwa na ọta na ya ga-ekwugharị akwa igboro ole ọbụla ọ jụrụ ya ga-repeat kwa onwe mgbaka diọkpara nne eji gwawe si ya na ihe mgbe ọkọ ganga na ọwụghị otu ya shiri kwu ya na onye ya kọkwara n'akụkọ na nwunye na ya gwara nwunye na mgbe ọbụla anytime ụmụ ya nwere malaria ọha ahụ menwere ha na o mekwala emenwe ihe chemist ọgọdụ na ya anọghị ote ọrụ ya na-ebu ya apụ buru ya n'elu elu na o mekwala ihe chemist ọ ya sa ga-aga zụrụ paracetamol na o mee ka ịshọ na ọ kpọrọ ya family doctor na mgbe ha na-eto eto na lekwa ihe malaria mere nwanne ya nwoke na ọ naanị na amara Chineke ma ọ wụghị onye nwe onye gara ịma ihe ọnọdụ gara awụ that very day. Nwunye ya bịa jụọ ya sị na malaria nwere ike ime mmadụ ya enwe partial madness ka ara ọnụ na-abụrụ ha na o mee ka ya ghọta na o beat around the bush. Ya jụọ nwunye sọ onye ara wee gaji ajụ dịka ajụjụ ahụ na ara nọrọ na-abụrụ ha dịka ezi efi ya ga-eji gwa na ụmụ ya rịawa ahụ na ọkpọ ya why not imechi ọnụ mara na ọhịa nọ na-abụrụ ha ka ihe ya ga-eji gwawazie ya won nwe against chemist na paracetamol roadside medications ka ihe ya ga-eji bịa gwa ya ma ọ na ya ma na ihe a ya kọga ngogbo na ọwụ agbụrụ ara nọ na ọwụ ara nọ na agbụrụ ha. Nwunye merezi ọrụ ya rie na ọwụ tee n'ihu Chukwu na n'ihu mmadụ na Chineke na bịa ya witness na ọwụ taa ka ya shiri gwa nwunye ya okwu a. Ya jụwa nwunye nwanne nwoke so otee ka nwanne nwoke shi kọrọ ya destin o werezie bịa gwazie nwunye ke ya na the reason eji ya na akọgaghị nwunye ihe because nna ha kwụrụ ya gbara na-enwe ihe mere n'isi ma ọ wụ ya na ya rara ara gbabaga ime aja aga kpalata na ọ amara Chineke ka eji gwogide erute n'ọnọdụ a. Nwunye ji bịa jụwazie ka ọ mara ma enwere mgbe ya ratara ara. Nwunye ke diọkpara nọrọ nga cheke na ofele na ọwụ ihe a na-aghacharị ọnụ nọrọ nga gboliri na ọwụ ihe ọjọọ mmadụ ịkpọ nwunye di ya gwa ya okwu o were gagachiaga die n'aka o were gachiaga die n'aka ka aha jụọ ese okwu o kwuru awụghị okwu a ga-anọ asị ka emechi ọnụ na ya ga-alaiki ya mana ọ na di ya nwere such problem ka ya mara otu ya si eso n'ihi na ọnwa ka ya na-ebi ka ya mara otu ya ga-esi efolo ya emotionally and physically ikekwe na ọgwaghị ya na ọwụ ihe ọjọọ na ya gwara na ọ gịnị mere o ji okọghị ihe di ya kwuru ọ ga-ewere oso na nnotu igire mgbe ka o ji kwuo eze na ọwụ ihe di ya kwuru ka ya kwuru na ọ wete di ya shirikwe ka ya shirikwe. Senior brother ya nụrụzie nga agwazie onye ọbụla so hapụrụ ya okwu si hapụrụ ya okwu si hapụrụ ya okwu hapụrụ ya okwu ka ya ehuji okwu ọfụma gaga kpozie ndị ụmụnna ndị ha na ha na-emekọ kọsara ha ihe merenụ gwazie nwunye na ya ala agaghị akpọta ụmụnna ya bie pruvore na ote na ya eshiri gwa nwunye nwanne nwoke na ọ wote eshiri kwu na ya na ya abụọ ga-aga ọṅụrụ iyi aṅụrụ iyi na ifu ndụ na nwoke ekwesịghị ịṅụrụ nwunye iyi mana ya ga-aga beyond limit ipruvuru nwanne ya nwoke na ihe nọ okwu mgbasa na ewebatara n'ime ụlọ a na ọwụ ọ gaghị epu n'ime ụlọ nna hapụrụ ya wụ diọkpara na ọ gaghị awọk na ọkwa nna omeghi ya na o jikere na marriage na ọ gwụrụ. Nwaanyị nọtara nọrọ nga buo akpa ya na biko na ha kụrụ gawa na achọ atụgidere na agagala up against ha na di na-akọ akụkọ na-agbaga agbaga na-agbatu agbatu ya na-elekwa n'anya ka nwaanyị a wetu n'obi o wetu olu this woman na-anara onye ihu na onye azụ iwe ọnụ ya na-agba ya na-eti ya na-aba ya na-ereke ọ ya ka ihe a megidere n'ihi na according to otu ya na nwanne nwoke si biri ọ dịla used to nwanne nwoke na-aga arịọ ya ihe niile nwanne ya mee ihe ọbụla o mere nwanne nwoke arịọ ya ọwụ ihe ọ bụ n'obi o ji ebuga akpa ofe na ya ebu akpa nwanne nwoke wanwe ọdọ ga kpaghachite ya bak mana ihe dagazi ugbu a na-awụ akpa ahụ o burula ọ nọ na n'ụlọ nne na nna 6 months nwanne nwoke akpọbe fon onye ọ kpọrọ wụ oge nwoke na mgbe ọbụla ọ dị redi ịbịa kilie onwe ya na mkpụrụ ahụ ọ kụrụ n'ekiti ya na nwanne na ọ lọta bịa kilie onwe ya na ọsịkwa na ọ dịghị redi otu o buru akpa ya lawa na-enweghị onye si ya lawa o buru akpa eme gịnị welige melawa na ya na-eche mgbere otu a na ọ bụrụ na ọ step forward na ya ga-abịa nara ihe akwụrụ n'isi nwaanyị mba nnọọ nza ọ ruo taịm nwanne nwoke nyere anaghị erule kemgbe 6 months nwaanyị bụ akpala rịọkwanụ di ya si ya adị ama ma na ọ aka ọ na-ekpe nso kpọkwanye ya na fon si ya biko na ọwụ exaggeration ya mere eme biko n'ihi na ya ga-agbaghara na ya ma mgbe nwanne nwoke kwuru eziokwu. This lady ekwechiri onwe onye ọ kpọrọ mafe ya just mega na noga no 4 months 5 months onwe no call from her husband no call from anybody. Oruzi ugbo ene
nwanne ya nwoke kpoziri ụmụnna gaa n'ụlọ ndị ogo ya na ya bịara were ihe ha kwụrụ n'oshi nwa ha nwaanyị na marriage na ọgwụla. Nwunye nwanne nwoke akpọwazie ya na fon si ya biko na ya gbaghara na ekwekwele ka nwanne nwoke divorce ya na biko na o kwere maka ụmụ ya si gbaghara ya na actually na nwanne nwoke ekwughị okwu ụtọ ahụ na actually na nwanne nwoke otu ahụ o shiri kwu ya dị otu o shiri kwu ya kama ya fili na ọkọvaga ya ọ chọghị ịpụta plen kwuo ihe mere na ọ wara ya n'obe na malaria nwere ike ime mmadụ ya misbehave before na ya biko na ya arịrịọ ka ya na-arịọ ya na nwaanyị mba nnọọ mza ya gwa ya sị na ọgụgụdụ na senior brother ekwere gbaghara na ya nwa aga agbaghara na marriage ya na ọ ga-adịrịrị over. N'ọhịa sara gbanyụọ ya fon na ntị were akụkọ na ugbo sị ka ya bịa gbotewatarele m nọ naanị ya nwere ike ịsị nwanne ya nwoke na ya hapụ ya wetu obi nọ naanị ya nwere ike ịcall off this hit ihe ana m alụghachi ya because for nwanne ya nwoke ịkpọrọ ụmụnna gasị na ha bịara na ihe nọ n'isi nwunye ha na mgberote na ha ga-abịaghachi na ha edenwere ha ego ha redi na onwe ihere ka ya laghachi azụ nọ n'ime nọ naanị ya nwa ka kọlụfu ya bak na njudelu mba ụwa na ekwesịrị ekwesị ime ihe dị otu a na ihe ọzọ wụ ụjọ ya wụ na ọwụ na nwaanyị alaghachita back to the family automatically na nwunye ga-were ya enemy na ọ ga-abịakọ na-agba mgba ọ ga na-aga ije ọjọọ ma obi ọjọọ ihe o declare onwe ya an enemy of everybody in that house. Na m judelu unu na o kwesịrị ka ya work towards restoring that marriage ka that lady nọrọ nwa n'ụlọ nna ya na nna ya na ya dị confused. Ụmụnne m okwu ekwele kwucha m sị nna m anọ na m ihe i kwuru ọwụ ihe ọjọọ mmadụ na ibe ya ise kama ọ dị mkpa na-esecha edozie. Tupu m aga n'ihu enweghị m sị m ajụtọ m biko otu a nwanne m nwoke dịka esi nwanne m nwoke akpọrọla ụmụnna gaa na ndị ogo ya ga-agwa ogo ya nwoke na ogo ya nwaanyị iwe ya gwakwana ha kọndishọn ya na nwunye ga-eji ebiriwekwe ọ gịnịkwana ihe ndị ogo ya nwoke na ogo ya nwaanyị gwuru ya sị m dat na ogo ya nwoke sị ya nwanne nwoke ihe ọbụla o kpebiri ihe ọbụla ọ sị arọrọ ya arọrọ nga ogo ya nwoke sị na ya ekwukatala ya ekwuole kwuo ihe ekwesịrị ikwu kwuo ka ya na-ekwesịghị ikwu na ihe ya nụzi na ihe ụbọchị wetara ya were n'ihi na ogo ya nwaanyị na-ekwu ka ya na-eme eme ogo ya nwaanyị sị dat na ebe nwa ya nwaanyị elole n'iwe na ọ ya nwa ga-abịa bịa rịọ sịkpee ha nwunye kama ohere ọ ga-eji sịkpee ha nwunye o werezie ekpere ụmụnna sị ha bịara nara ihe akwụrụ n'isi na ọwụhụ nwa ya onye a ga-ewelata asa ọhụhụ di ọzọ lụrụ na ihe ogo ya nwaanyị ihe ogo ya nwoke na ogo ya nwaanyị. Ụmụnne m jụọ ha ese oke nsogbu na nna m hi since na this lady ji na-akpọ gị ugbu a na ka isi na o regret ọ kọchetala na di ya dị serious o kpọọla no di ya na fon rịọ ya si ya biko na ya gbaghara ya sị na dịka esi gwa ya na okpobere di ya na fon na ọ ya nwa ka o yuzu ka ya ka ma ọ daa na ya ga gwa nwanne nwoke si ya forget and ya gwa nwanne nwoke aghara nwunye nwanne nwoke ga-aghara okpobere di ya na fon si ya di ya gbaghara na ya biko na ya emejọla ya na ya gbaghara gụnwaziwe onye ọkpọ ga na-arịọ na gị biko gị gbaghara this and that ese ọ bụrụ na ọkpọ ahụ di ya rịọ di ya onwe nchara dị n'ime nwaanyị dị otu ọ bata ọ ga-abụ problem and ọ dịla used to di ya na-arịọ mgbe niile nwanne m nwoke ga-asọfa ya ọ bụrụ na ọ maghị onye o mejọrọ first and foremost onye o mejọrọ wụ di ya ba i were akụkọ nwoke ka ọrịa n'elu bed n'ime ụlọ bupụta ya kọwa ebe na ọ dịghị necessary ị ga-akọwa o mejọrọ di ya before ya emejọ gị ọ bụrụ na o realize be na ihe o mere nwanne m nwoke jụrụ njọ jọgbu dere na njọ and ọ ghọtabekwa dịka onye na-arịọ mgbe niile nọgide nọ 5 months nọ 6 months ọrịọ ya okpọghị ya na fon ihe ọzọ hụrụ wụ ịbịa weta date cha na-abịa were ihe n'isi ya ewerezi ụsọ kpọwa ṅụ na gị biko gị gbaghara gị nwa ka ọ dị ngwa ngwa isi ka ọ sị ka ị gbaghara mana di ya o mejọrọ okpọbeghị na fon ihe na ya n'ime ka na ya n'ime aga m asị m wepụ ọnụ ya na di ya egwodowe di ya gbaghara ya di ya gbagharakwana ya ọrịọkwana di ya ọrịọ ọhụ di ya ụta nwanne nwoke sị gị hapụrụ ya ugwu ụdịka nwaanyị a ma nwanne nwoke siti up gosi ya that na enwere another part of him ọ na-ahụbe which he only began o nwere ihe ọ chọrọ subdue your brother and o kwesịghị ekwesị as a wife o kwesịghị ekwesị ọ bụrụ na o realize bere nwanne nwoke sorry o kpọbeghị na fon ya chọzi iji ṅụ menye ọkụ ọ mụnyere aga m asị biko wepụrụ ha ọnụ ụmụnne m
ọ bụ ihe m gwere. Enwekwa ihe unu ga-atụkwasị ya, unu atụkwasị ya. Enwe nnọọ ihe unu ga-agwa ya, unu gwara m ya, ụmụnne m, ọ ga-akọ kọmentị ọnụ. Ịnụ ngalugbo ene, onye gị na-ebe ịkọwala kene nwe onye jụrụ na ka onye jụrụ maka ịdị necessary ma i werele family gị, foundation gị, i werele ezinụlọ gị, nwanne nke i welitere gị ka ọ naghị egene. Chetakwa na otu ụbọchị nracha ọnụ nwere ike ede. Ọ bụghị onye ọbụla ka gị na anyị ga-agacha ọnụ ya ewere ihe niile ịkọrọ mgbe a na-achị hapụ ya ebe ahụ ọnụ. Ụfọdụ na-ahụta ya as revenge, n'ọhịa ka ekwu ya ka akpọsachi everywhere ka eji wee mee gịnị mekụta nụ. Enwere ụfọdụ akụkọ na-adịghị necessary, but in this case ị gaghị blame the senior brother, n'ihi na ihe a mere nwanne ya nwoke ọ mara truly na ọ malaria truth, because ugbu a na ọ wee fada ọ chọọ ihe mere nwanne ya nwoke ime ụmụ ya. Bighị onye na-agbapụ agbapụ na-alọta alọta ọrụ ya anaghị edenwe efobe. Ọ nwere ike ọ gaghị anụ ya mgbe ụdịrị ihe ya ga-eme ebe o mere nwanne ya nwoke ọ genetic. O nwere ike na ịga ugbo na ụmụaka arịawa na-ahịọkwa ya before ya mara ihe emebi. Oke akụkọ a na ọ wee mụ kama onye akọrọ ọnụ ya wụ funnel, ọwụ fat amaghị otu esi edenwe na-akọ ya. Ụfọdụ ụmụ nwaanyị dị otu a, ụfọdụ ndị mmadụ dị otu a, ha anaghị alaik ịkọ ihe akọrọ na otu esiri kọ ya. Ha na-etige nnu tige ose twist ya ka amụ ịga everywhere ọkụ. Ịnụ ngalugbo ene, elee ka ị ga-asị dị ṅụsọrọ ọ ga-ele ihe kọgara nwunye ṅụ, ele ihe kọgara nwunye ma nwaanyị gị na-ebi eguzobe dị mkpa n'ihu ọ mụrụ gịnị abụọ mụrụ. A na-ele nwaanyị asị nwa ọ dị afọ ole sọ 25 years. Enwere ụfọdụ ntọala na-adịghị necessary ị ga-atọ with. Understand my point? Asị m gị na nwunye gị aga akparị, asị m ị ga anya nwunye akọtọrọ nwunye gị, mana enwere ụfọdụ akụkọ na-adịghị necessary, especially gị mara onye gị na-ebi ma lelee ya nyuo ya gị hụ na ahịa ịkọga nwere ike ọ dịghị safe. Save that part. Ị gaghị akọcha akụkọ nke itochi ogologo ọ gị sochiga mkpọmkpọ o ego ga-agbata arụ ka ọ ihe ga-abara gị uru. Enweghị o ji ụdịka ntọala ahụ eme. Ọ dị necessary. Ụmụnne m, ebe aka okwu nọ na ọ rịọbeghị di ya mana ọ gara eghere nwanne di, n'ihi na ọ mana onye ka ahụ gbaghara ya na di ya ga-akpeghachi ya, and o ji di ya ụgwọ apology. Ebe m kwuo ma ọ bụrụ na akpọbeghị di ya si ya sorry na ya dị sorry na ya gbaghara ya biko. Echem na enwere onye ọzọ deserve apology na that house. Ọ ga-eshi through that person abata. No. Such woman, pride. Okay, pride na nwaanyị jụrụ njụ ọ na-adịcha mma. Enwe ebe pride dị too much ọ na-adị mma. Ụmụnne m, ọhịa m sị ma bịa gbotere unu ngalugbo enwe ihe unu ga-agwa ya. Unu gwa ya, unu si ya gawa n'ihu gwa nwanne ya nwoke gaga kpelata ya ya gbaghara ya hapụwawa. A naghị ekwu okwu mgbaghara. M talking the man si ya wụ na ewepụ mgbe mmadụ sị na ọ naanị ya ga-agwa nwanne ya nwoke si ngwa ya hapụ nwanne ya nwoke hapụ okwu automatically na nwanne ya nwoke ma ya gwaghị ya kwụsị na ọ ga-eprove riri ya that na ya dị innocent and ọ ga-eme this marriage affect. Na nwunye nwanne ya nwoke agabeghị gwabe di ya si biko ya gbaghara for you twist ihe this man kwuru, for ibupụtagodo ihe this man kwuru in the first place. Ọ rịọbeghị di ya because o feel na di ya ruru mbeba ya na-eme ha lakpara ma ọ ya na-abịa rịọ ya because ọ bịabeghị ọbịa rịọ ya. Okwu adawana na marriage na-aga nkụkashi ya bịa kpọwazie nwanne ya nwoke iyuzizi nwanne ya nwoke ọ gbaghara ya tọkụzie to di ya ka ebe ma o mere ụdịrị ihe ahụ ihe ọ si finish mmadụ ịkparị onye na ya bụ obi n'ụlọ. Ọ wee ebe a ka nkwụ m si ya biko na ọ bụrụ na ọ rịọbeghị di ya o jighị okwu obi debe. Ụmụnne m, ọ wee ebe okwu na ugbu a na ọhịa m si ma bịa gbotere ọnụ ngalata ọkwa agụ kọmentị ọnụ ọ nga ọha m n'ọnụ udo dịrị ọnụ.